Eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ya mere anyị na-eji anọ n'ebe a na-ịkwalite asụsụ na omenala Igbo wee jiri asụsụ Igbo wee na-agbaza ozi n'ụzọ pụrụ iche. Nke taa anyị ga na-agbasakwa ya wee na-ekwu ya dịka o si emetụta anyị na Naịjirịa. Abụ m Chizzy Ani, gwa ha n'ebe niile na mba ụwa ma ọ bụ na n'ala Igbo n'ebe ọ bụla ị nọ wee na ekiri ma ọ bụ na-ege anyị saa n'oge luo n'oge anyị ji jiri anyị na-eji asụsụ yele ya bụ asụsụ Igbo wee na-agbasa ozi wee na-ekwu ka o si emetụta anyị. Ya bụ na ị ga-ahapịa n'akara 9.9 ya bụ na Solid FM, maka na abụ m Chizzy Ani. Isiokwu ọkpụrụkpụ isiokwu na-abụ ka anyị ga-eji dịka o si ada na Naịjirịa ugbu a mụ na gị a na-atụle ya. Ndị otu ọchịchị ugwu nke Naịjirịa, ya bụ obodo dị n'ugwu na Naịjirịa, ka ha mesịrị nzukọ, ha pụtala wee kwuo ya ha na ịda na-achịgharị efi ka ọ na-aja akpara ha nri na-achịgharị ya n'ụzọ ma ọ bụ na ebe mepụgasịrị na nke a adịghịzi awụzi na ọ na-ewuzi chacha. Ha wee na-asị na ha ga-akpọkwasị akpọ ndị niile bụ ndị otu ndị na-eche efi na Naịjirịa ka egwuze na-ewuzi ya bụ ịchịrị efi na-akpagharị n'ụzọ na-akpagharị na ugbo ndị mmadụ na ihe ndị dịgasị iche iche na ọ naghị ewuzi. Ha wee na-akwado wee na-asị na ọ ka mma ire na-agbaziri efi ogige, na a ga na-agbara efi ogige na ọ bụ ya bụ ihe ka mma n'obodo ha, na ha ga-agba mbọ gbachie mbọ ike ịfụ na agwabara ndị a na-achịgharị efi ka ha gbabara efi ha ogige na be obodo ha na ugwu. Na ihe a ga-ebelata, na ebe ọ na-eme na ọ ga-ebelata nsogbu ndị na-eche efi na ndị ugbo na ewegasị kwa mgbe, maka na ịmara ma ọ bụ na ị ga na-anụ na ụfọdụ ada agazi n'ugbo ha o wee bụrụ ihe ndị na-eche efi na-eme. Ụfọdụ chịrị efi ha chịrị ya wụba na ugbo ndị mmadụ, nke a na-ebutagasị ọgụ na nsogbu dị iche iche. Wee kwụsị ya wee sị mba na ka ha si fụ ya ugbu a na ịchịgharịzi efi agaghị ewu, na ha ga-agbakwanụ mbọ wee gwa ndị otu ndị na-achịgharị efi bụ ndị be ha. Ọ bụ onye isi ndị otu ndị ọchịchị obodo ugwu bụ Lalong, ọ bụkwa ya bụ ọchịchị obodo Plateau steeti, ya bụ obodo Plateau. Ọ bụ ya bụ ihe bịanyere aka na ozi a ka ha mechara nzukọ. Mana ihe ọzọ ha kwuru ugbo na ha na-asị ndị ọchịchị etiti na ha ga-amapụtara ha ego gbara ọkpụrụkpụ a ga-eji wee hibegasịa ogige efi, na ndị ọchịchị obodo ga-enye ha ego kwado ha, jiri kwado ha ka e wee hibe ogige efi. Na ọ bụrụ na ha mee ya na ọ ga-ebenata ọgụ ndị maọbụ nsogbu ndị na-eche efi na ndị ugbo na-ewegasị. O wee bụrụ ya bụ n'ihe m na gị ga na-ekwu, ofu n'ime ihe anyị ga na-ekwu. Nke ọzọ gbakwara ọkpụrụkpụ pụtara ugbu a bụ ị ga-ama na ọ bụrụ na anyị nụbeghị ya na ndị ugwu kwa si na ihe ga-aka mma ugbu a bụ ịgbanyabara ndị omekome, ndị ntọrị, ndị na-egbu mmadụ na ndị ọzọ dị iche iche na ugwu,
na-agba ọgba aghara ndị isi ya bụ okpu a na ihe ga-aka bụ ịkpọpụta ha akwụta ha agbaghara ha ka o wee benata. Oge nke a pụtara ndị mmadụ wee kwube na-asị ka ezi ka a ga-esi ụdị a ga-esi wee na-eme a na-ajụ ajụjụ, mana ndị ọchịchị obodo apụtago. Ọnụ na-ekwuru ọchịchị obodo Naijiria bụ onye ihe gbasara mgbasa ozi na ọdịnala dị n'aka bụ Lai Mohammed. Ọ pụtala wee kọwaa ihe dị iche na ndị isi abụ okpu a, ndị omekome a, ihe dị iche n'etiti ha na ndị IPOB, ya bụ ndị na-ekwu na ha chọrọ nnwere onwe nke ha. Icheta na amachiri ha na Naịjirịa. Ọ ya ka ndị mmadụ kwubere si ka ezi ka a ga-esi gbaghara ndị agha na ha na-egbu ndị mmadụ na-eme ihe ndị ọzọ dị iche iche, mana ndị na-ekwu okwu na-asị na ihe a chọrọ bụ nnwere onwe na enweghị ndị a na-egbu. Ga-ezi ka a ga-esi wee machie ndị nke ahụ, mana amachie ndị nke a ihe a na-emezi ebe ịgbaghara. Okwuru Naijiria wee sị na ihe dị iche bụ na ndị IPOB a na-ekwu maka ha na ha ekweghị maka njikọnata nke Naijiria, ma ọ bụ na ha ekwekọrịta ha na Naijiria bụ otu bụ ofu, mana ndị nke ọzọ bụ sọsọ alụ ka ha na-akpa. Ọkọ ihe ọ kọwara. Ọ na-ekwu nke a na ụlọ ọrụ onyonyo AIT ọkwụ ya ka o kwuru nke a na ihe dị iche n'etiti ndị IPOB na ndị isi abụ okpu a na-atọrị n'egbe ọgba na-alụ ka ha ndị nke isi abụ okpu a na-akpa na-alụ ka ha na-akpa, mana ndị IPOB nke amachigoro ha ekwero na Naijiria bụ otu. N'ọbụ ya bụ ihe eji machie ya, n'ọbụkwa ya bụ ihe eji machie ya, na ndị nke ọzọ bụ alụ ka ha na-eme. Nọọ ya mere eji amachige ndị ahụ. Nọọ ya mere ndị ọchịchị si na agaghị amachie, n'ọsọ arụ ka ndị nke a na-akpa. Ndị nke ọzọ ekweghị na Naijiria bụ otu, maka na a na-asị na ala bụ otu, mana ndị nke a ekweghị na ala bụ otu. Ya mere eji macha ndị IPOB. Ọ bụ ya bụ nkọwa ọnụ na-ekwuchitere Naijiria Lai Mohammed ka o si kọwaa ya. Oge ndị mmadụ kwubere na-ekwu gịnị ka a ga-esi wee na ndị afọ na-eme alụ na-egbu mmadụ na-ejide egbe na ihe ndị ọzọ, gịnị ka kedu ihe a na-agbaghara ha na-eme. Ndị nke ọzọ na-ekwu na ha chọrọ iwere onwe ha na a na-emegbu ha, amachie ha. Mana ọ na-anụgo n'ihe okwuru Naijiria kwuru. Ọ na-ekwu Naijiria sị na ndị IPOB ekweghị na ịdị n'otu nke Naijiria, na Naijiria ekwetaghị na Naijiria bụ otu, na ndị nke ọzọ bụ alụ na ndị na-eme alụ bụ ọga bụ nke ihe o kwuru na ha bụ criminals. Ọ bekee ka asụrụ ọkwa criminal bụ ndị na-eme alụ. Ihe okwu gbara ọkpụrụkpụ a ka anyị ga na-atụle, maka na ụfọdụ ekwuola wee na-asị na ụdị ihe a na-eme na-ewezi ka ọ dị ugbu a, na-ewe ka ọ dị, ọkachasị ndị na-eche efi a na-ewe ka esi afụta ha. Ọgba aghara ha karịrị akarị. Oge na Naijiria niile, na o zuru Naijiria ọnụ. Ọ bụ ya mere na ndị otu ndị na-achị obodo dị iche iche na obodo ugwu Naijiria pụtazi wee sị na ha ekweghịzi na ịchịgharịzi efi na ọ dị ewuzi na a ga na-agbazi ogige, mana ndị ọchịchị etiti ga-akwado ha weta ego a ga-eji wee hibegasịa ogige ebe ndị ogige efi a ga na-akpa efi na-azụ efi ebe a ka e wee gbochie ọgụ ma ọ bụ ọgbaghara na-adịkarị n'etiti ndị na-eche efi na ndị na-akọ ugbo. Anyị gwakwara unu si na Naijiria akọwa n'ihe dị iche na
ndị omekome ọgbaghara dị iche iche n'ugwu na na-akpọ ha asị na ha bụ bandits. Ihe dị iche na ha na IPOB bụ na ndị nke ọzọ na-eme bụ ndị arụ, ndị nke ọzọ bụ ndị na-ekwe na ịdị n'otu Naịjirịa. Ọ bụ ihe a ka m na gị ga na-ekwu n'ụbọchị nke tata na oge nzukọ nke ị na-ege n'ụlọ ọrụ anyị ebe a. Abụ m Chizzy. Ndị be anyị na-abịakwanụ ebe ọ bụla ị nọ wee na-ege anyị na mba ụwa dị iche iche. Anyị na-asị gị izite ozi gị, anyị na-agụpụta ya ebe a ka o wee bụrụ ka o wee na-adaba. Ya bụ enwere ike izitebazi ozi gị na YouTube na Kpakpando, efuonu ka o si ada. Izite ozi gị anyị na-akọwa ya na-agụpụta ya ebe a. Ekelekwa m ụmụ Igbo dị nọ na mba dị iche iche na mba ụwa na ya ịga anyị na nkwado unu. Anyị na-asụkwa unu biko ka unu na-akwado ọnụka, na-akwado ụlọ ọrụ Kpakpando n'ụzọ ọbụla ka e wee ihe a na-eme na-akwalite omenala n'ụzọ preaching, ka okwu wee na-adị ka o kwesịrị ịdị. Ya bụ na anyị chọrọ nkwado unu. Nchọ ịkwado anyị na ezitere ozi na WhatsApp anyị bụ 08023301976 08023301976. ya bụ akara WhatsApp anyị. Anyị chọrọ nkwado unu n'ụzọ preaching ka e wee ike na-achịkọta okwu wee na-eme ihe a kwesịrị ime. Ngwa ụlọ anyị ji alụ ụlọ na-akwado ya, na-ejegasị na-akwụ ndị ya na-akwụ ụgwọ. Ma nkwado unu ka anyị chọrọ ka o wee na-agazi na nke anyị bụ nke a bụ ebe a na-akwalite omenala na ihe ọbụla gbasara Igbo n'ụzọ preaching. Ekelekwa m unu. Cheta na abụ m Chizzy. Anyị ka na-abịakwa, ndị ọzọ ga na-akpọkwa wee na-atinye ọnụ. Ịchọkwa eso tinye ọnụ na okwu a, akara ekwentị ị ga-eji wee kpọọ ugbu a na itinye ọnụ na ya na Naịjirịa ebe a na kawa bụrụ nke ị na-ekwu bụ 09097711009. ya bụ 09097711009. ị nwekwara ike izite ozi ma ọ bụ kpọọ anyị ugbu a na 09023311009 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee kpọọ Naịjirịa na ụmụ Igbo anụ ọnụ gị na ndị na-ekiri na mba ụwa dị iche iche. Mana ị nwere ike izite ozi gị. Cheta ka ị na-akwado nke anyị na-eme, kwado na anyị ka o wee dịrị unu mma. Ifeanyị, ana m ekele gị. Ifeanyị, ọ ga-adịrịrị gị na mma. Ifeanyị Godwin, ana m ekele gị nke ukwuu. Agazie. Ọ dị mma, ọ bụ na ugbu a ka ị na-agbanye ekwurekwu gị, ma ọ bụ na ugbu a ka ị na-abanye na ege anyị ma ọ bụ na-ekiri anyị, ị nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a ka iji wee na-ekiri anyị na mba ụwa ọbụla ebe ọbụla ị nọ, ka ikiri ebe bụ ezitaba ozi nke gị. Anyị na-ekwu na isiokwu gbara ọkpụrụkpụ na-aba anyị ji
batatata anyị chọrọ ịtụle ka anyị na-atụle ya bụ na ndị ọchịchị obodo dị iche iche n'ugwu ejikọta aka ọnụ wee kwekọrịta na ịchịgharị efi n'ụzọ ma ọ bụ na-achịgharị ya n'ebe niile na ọ dị ewuzi na ihe ga-aka mma bụ iwulu efi ogige a na-agbara ha ogige ha na-anọ n'ofu ebe wee na-azụ ha, mana ha na-asị ka ndị ọchịchị etiti weta ego a ga-eji mee nke a n'obodo n'ugwu. Ọ bụ isi ndị otu na-achụ ọchị obodo dị iche iche na obodo ugwu bụ Long bịara aka n'ozie ka ha mechara nzukọ. Anyị gwakwara ụnụ n'okpuru Naijiria, ya bụ ọnụ ekwuru Naijiria bụ Lai Mohammed ekwuola ihe dị iche n'etiti ndị isi abụ okpu ndị omekome ha kpọrọ Bandits nakwa ihe dị iche n'etiti ha na ndị IPOB bụ ndị amachigoro na Naijiria. Ọ kwuru sị na ọ maka na ndị IPOB ekweghị na Naijiria bụ otu bụ ihe dị iche n'etiti ha na ndị nke ọzọ bụ ndị omekome, na ya mere na ha amachighị ndị a nke ahụ. Ya mere ha ji jụsie ike si na agaghị amachi ndị nke ahụ, mana ndị nke ọzọ bụ ndị IPOB ekweghị ha na Naijiria bụ otu. O kwuru nke a n'oge ọ na okwu ụnyaahụ na ụlọ ọrụ onyonyo AIT. Anyị ga-ewebezi okwu unu ma cheta akụkọ na ana m ekele gị ndị niile ekiri anyị n'obodo dị iche iche site na YouTube. Ọ ga-adịrị unu niile mma. Ka ewebezi okwu unu ozugbo ozugbo. Cheta na akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ bụ 090-111-009, ya bụ 090-777-109. Ị nwekwara ike ịnwe anyị na 090-211-009 iwe zitere ya ozi ma ọ bụ izite ozi nke gị na 070-5-079-009 ya bụ 070-5-079-009. Gwa afọ gị na-ebichi akpọ. Ekele m gị, afọ gị na-ebichi akpọ, mana ọnụ ka na ị ga-asụrụ anyị Igbo ele eye. Nwanne m nwoke were afọ Igbo, ọnụka bụ ọnụkọ ndị Igbo. Ugochukwu Nwachukwu ekele gị, daa n'iru. Ndị ka ị mere ezi nwanne m nwoke unu mere ndị ka ogbekedo na ama m na onye ọbụla pịpụtara. Ngwa tie ka n'ọnụ n'ofu nke anyị ji bịa n'ụbọchị n'ụwa ezi nwanne m Nwachukwu Ogbodo nwanne nna. Isiokwu anyị bụ na anyị na-ekwu na ndị ugwu, ndị ọchịchị obodo ugwu na-ekwu na otu eji achịgharịzi efi, ndị na-achịgharịzi efi na ọda ewuzi na a ga na-agbara ha ogige n'ọya ka mma, mana ha na-asị ka ndị ọchịchị etiti wee tinye weta ego a ga-eji wee na-agbara ha ogige na be ha ka a ghara ịda na-achịgharị efi, ka o wee benata ọgwụ ndị na-eche efi na ndị na-akọ ugbo na-enwe. Ọzọkwa dị ka ibe ya anyị kwuru bụ na ọnụ na-ekwuru Naijiria bụ Lai Mohammed ekwuola ihe dị iche na etiti ndị omekome ndị a na-akpọ Bandits na ndị IPOB. Ọ sị na ndị nke ọzọ bụ ihe alụ ka ha na-eme, na ndị nke ọzọ bụ IPOB ekweghị na Naijiria bụ otu. Kedu ihe ị ga-atinye na ya? Anyị ada anụchakwazi ihe ị na-ekwu ka ebe ahụ ị nọ. Anyị ada anụcha ihe ị na-ekwu. Ọ dị mma, ị ga-anọgharị ka anyị were onye ọzọ. Gwa m afọ gị na-ebichi akpọ. Nwanne mere aka Igbo na-ekwu ogbuzuru. Ndị ka unu mere nwanne gaa n'iru. Daalụ nwanne, daalụ ezigbo mmadụ. Ihe aha na-ekwu maka ya ka m gbere okwu n'ike. Nwanne ka nọkwazi ya ihe na-emezi.
Igbo na-ekwu hey mbawa ọ dị mma biko Igbo na-ekwu iwe ike nọgharịa kwuo o wezi ka o si ada ọ na-ayakọtazi ayakọta nwayọ nwayọ gwa m afa gị na ebe isi akpọ mgbede ọma ọ ga-adịrị gị na mma nwanne ndị ka ime oke afọ arụ m imere aka tinye aka n'ọnụ n'okwu nwanne m okenye na ndị na-amabata n'obodo si obodo niile na na-enweghị ha na-akịtie ere na ndị nke che na mana ga-abụrụ okwu nọrọ onwe ka m nọrọ onwe m na ndị ị ga-amasị mana ndị nke ga-achị na-abịa egbu ka na ndụ n'iyi na ndị nke ahụ ka ị ga-anabata a ga-emeri a ga-eji na-akwado ọ dịkwa egwu ka anyị dewe n'anya ụtọ ahụ ụmụ ha ga-eji ego wee kwado ha wee nwee ebe ha ga na-egosi ha ihe a bụ azụmahịa ofu onye ikwesịrị ndị na-akụ bụ ọrụ ha ike ibiri ego ji ebe a ga-ebiri ego ọ bụla ọtụtụ ndị ego obodo niile gị ofu onye na-eme azụmahịa ka owe na-azụ ahịa ndị ọzọ anọrọ n'agụ ha achị ego ha ji n'ụlọ akụ jee gbajite ego ha esi eme ana m eke n'ụlọ daalụ oke afọ arụ daalụ ka anyị were onye nke afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ ka ị mere nwanne Ikechukwu nwa abịa nọ na-agba na Nkanụ biko ị ga-ekwusi okwu ike ka ụwa n'ọnụ gị mgbe gaa n'iru daalụ ndị ugwu ji anyị na-egwu egwu amagoro m n'echi a na-achị abụghọ n'echi ndị Naijiria ọ bụrụ na-esi na-eweta oworezenyu ha na-akwụbata ịmana ịnweje ndị a na-eme ya ụlọ mmụọ na-ebe akwa ọdịnala a na-ewepụtara anụ na Zamfara na-emegide gachiche ndị obodo Zamfara were a mana nke a na-ewepụtara be ndị ọzọ bụ nke obodo Naijiria niile kịta akwa a chọrọ ka ewepụta ego a ga-eji hụ ebe chi na-anọ sekpọrọ okombe ndị na-achị ozi 100 bilion mgbe n'ime arụ gara aga arịkọ gara aga ekwere biko ndị na-emere okwe ndị Igbo anyị okwu ezi ọ bụ arụrụ ndị ugwu na-azụ ozi ya sitere ego Naijiria a ga-arụkwara ndị ndịda maka ọ bụ na chi Igbo ụta eje n'ugwu arụọrụ ha ebe a ga-edebe eje na ndịda naanị nke anyị arụọ eje na ndịda anyanwụ bụ obodo ndị Yoruba Ikechukwu ebere mmadụ ka ma nkwute ịmakwa na wayo dị na egokwe ọgwụkwa m n'ọzọ ndị na-achị anyị achọghị m ikwu okwu n'ihe Lai Mohammed kwuru n'ihi na ebe ọ bụla ndị na-egbu mmadụ ebeji obodo ekwesịrị ịkpọ ndị ochi egbe ezu agbọghọ ya bụ ndị ji osisi agaghị ya so ha bụdo obodo eji obodo Chinekọrọ n'eluigwe na-afụ ya na Nigeria ọgwụ aka ikpe dị n'aka ọgwụkwa m n'ọzọ ọ dị mma ịchọ ịtị ọnụ okwu a ị ga-asụ anyị Igbo ele ihe abụọ ọnụkọ ndị Igbo kwuo uche nke gị cheta na atụmatụ niile na okwu niile ndị na-akpọ na-atinye bụ echiche nke ha ọ bụghị echiche nke anyị na ọnọkọ anyị ebe a ọ bụ echiche nke anyị n'ụlọ ebe a ya bụ ịchọ ikwuo okwu ndụmọdụ anyị anaghị akọ ọnụ ebe a akọkwa n'ọnụ ma sụọla anyị Igbo yele eye nọ ya ka anyị chọrọ Igbo yele eye gwa m afa gị na ebe isi akpọ kwụsị okwu ike sụọla anyị Igbo yele eye o iwe ha afọ Igbo ọ dị mma nke iru gbachie mbọ ike sụọla anyị Igbo tinye ebe ka isi akpọ ngwa gaa n'iru ọnọdụ anyị nọ n'obodo a na-akpọ Naịjirịa iwe hụ ka ị ga-akpachapụ anyị na mmegbu a na-enwe egbu anyị ndị ọzọ ka ga-akwara ụzọ a ga na-eji na-aga ma anyị ọga ghara egosi ụzọ anyị ga-eji na-adaga mana chịkọ mazụ ihe mmadụ Chineke ya ji aka n'ihe niile na-eme ọ dị mma afa gị na-ebe isi akpọ Ekenga Ọkịja
Okay, Jaga. Enwere onye amaghị na ngwa na-agara ọnụ and ndị na-achị otu wee dị igo ngwa ya na ebe ga-agba ogige ebe a na-eme azata nke ha ọbụla na ahụ ha na-ekele onye ọbụla na-azụta atụ ego ka onye mere nke ya abịa n'okwu Lai Mohammed kwuru onye isi ngọ ọ Naịjirịa eme biko jiri ya nwayọ ọ bụrụ ọnụ ka anyị na-akụ ebe a ihe a wetara okwu bụ ka anyị tụlee alụ okwu udo ọ bụrụ ịzọba nke ọ bụrụ ajọ mmadụ ndị ọchịchị ndị ugwu kwuru ka ọ ga-esi n'ụzọ ha ji fụ na udo ga-adị onye ọbụla atụmatụ nke ha ka ha tụnyere ihe a n'iji fụ na udo batara n'ala anyị onye okwuru Naijiria ụkọkwana ka onye ọbụla na-aghọtabeghị ihe na-eme ka ọ ghọta ihe mere edejibe enwe eji machie ndị nke ọzọ na ihe mere ihe bụ ebumnobi ha na ihe ha ji jụ na agaghị amachi ndị nke ọzọ ya bụ alụ anyị si ka anyị na-atọ. Ana m ekele ndị niile na-ekiri anyị na mba ụwa dị iche iche Alex Emmanuel ọ ga-adị ana m ekele unu na-ekiri anyị na YouTube ọ ga-adịrị n'ime na ndị ọzọ na-atịkwa ọnụ n'okwu ana m asị na ọ ga-adịrị unu niile mma ọ ga-adịrị unu mma ka anyị nwekwara okwu unu wee na-aga. Gwa m afa gị na-ebe iche akpọ sụọrụ m Igbo yele eye Maazị Aja obodo Ufuma na Anambra Steeti. Maazị Aja ngwa tinye ọnụ n'okwu be ya nkenke. Ihe na-etinye ebe ahụ na ndị Igbo ha kwere ọfụma ihe na-achịkwa n'ọnya gbanwe ahụ ehi gọọmenti chọrọ ehi onwe mmadụ nwere ego a na-ekwu ka nwapụta ka wee gbaa ogige ego mụ na gị na-agwọ chọọ ego a ga-ebinye na-ebinye ọ bụrụ ajụjụ ha ga-aza. Nke ọzọ dịka ya ndị Boko Haram Bandits amin a sị na aga cheche m na ndị n'ihe ọjọọ n'obodo na a na-achụ ha achụ a na-asị ka itoolu ka otu anya na-ekpe. Daalụ. Ọ bụ nzukọ ka ị na-ege ịchọ itinye ọnụ okwu wozute onu a na-akpọ nka okwu ndị kwuru uche ha kwuru uche ha dịkwa uche nke gị ọ bụghị ịba mba. Gwa m afa gị na-ebe iche akpọ. Maazị onye uche ka ị mere ise mana mụnwa na-echekwado na ọ bụ na a ga-achị ndị ọchịchị etiti nyere ego ndị ọchịchị etiti nyere ego ọ dị mma kama ndị ọchịchị etiti nyekwe ndị na-akọ ọrụ ugbo nyekwe ndị na-azụ ahịa machakwa na basị obodo mmadụ ọ na ndị obodo akpa ndị obodo resiri ana ọ ndị obodo nyere ana ọ bụrụ ịbịa welu ike wee napụ mmadụ iwu o nwere ebe eme ya eme Julian Hey. Ogubiela ewutela gị onye n'uche onye wutela gị. Gwa m afa gị na-ebe iche akpọ. Ndị ka ị mere onye na-epe onye na-ekwu ọgọ m ndị ka ị ma anyị nọ onye asụ Igbo gbachie mbọ ike sọọla anyị Igbo sọọla anyị Igbo yele eye
anyị ahụkwa na ndị ugwu ugwu ma akpakọ arụ asị na-ekenyere ha aka ka ọ bụrụ mmadụ mana ndị gbaratasị a na-egbu ugbu anyị ka anyị na ụka n'ime onwe anyị anyị ha bụ ndị mmelite ndị ahụ ha okenye anụ aghọwa na Naịjirịa nọ n'ụwa si gburu anyị ọhịa ịkpapụ anọkwalụ ihe a na-aka eme bụ ndị osikwa si ha bụrụ ha nọrọ onwe ha si asụkada ha nọrọ onwe ha ndị njekiri bụ ọdụ onwe ha ere m azụ m ọ naghị ese okwu biko agbakwana ndị kenyere aka ndị mmadụ jiri onwe ha jiri onwe anyị ọ ka ọ ha n'ihu ndị ọrịa zụtara pịrịkada ọnụ ngwa daalụ ọkwa ahụ daalụ ọ dị mma nke bụ eziokwu ugbu a ewe ndị na-achị ana Igbo ewe ndị ezibugasịrị ewe ndị nnọgasị mpaghara dị iche iche họpụtara ndị gbara ọkpụrụkpụ ha mana ha ga-azọchitere ha wee weta nke ha ndị ọzọ na-azọ nke ha ndị unu zipụrụ na unu zipụrụ mmadụ kemgbe unu zipụrụ mmadụ olee oge ha gbakọtagara aka ọnụ wee jikọọ aka ọnụ kwuo na ihe a ka ndị unu chọrọ maọbụ anyị chọrọ na ọwụwa anyanwụ ka ezi ihe unu ji ewe iwe na ndị mmadụ pụtara sị na nke a bụ ihe ha fụrụ ga-aka mma na-ekwe ka ha zifu ya ha ejikọ aka ọnụ were ofu onu wee na-ekwu ya ọ na-ada ụda a na-eje ije ya iwebezi ka isi ka ị ga-esi tabazie ndị nke ụta n'ebe anyị wepụtara ndị nke kwesịrị ije unu ejegokwa ndị nke anyị wepụtara na-anọchite maọbụ na-achị ala Igbo nekwa na ihe unu chọrọ na ọ bụ nke a ga mma nu jere anyị ije nke a mere anyị nke a maka na ndị ọzọ na-azọ nke ha ndị ugwu ndị ndịda ndị nke ọzọ na-azọ nke ha a na-emekọta nzukọ ha gbalụ ihe ga-adịrị ha mma ndị nke ọzọ bụ ụmụnne anyị ndị nke Yoruba kpara alụ ha jiri ofu ọnụ hibe ndị nchekwa nke ha ndị ugwu afụna na ka ihe a si ada ugbu a na ka udo ga-esi wee dị ebe na a chọrọ ka ndị etiti ka enye ha eweta ego ka ehibesịara ndị na-eche efe ogige gbabara efe ogige na be nke ha kwukwara na ha ga-ebido gbasaba ozi kpọba ndị nke a na-eche efi na-achịgara efi na-akọwalụ ha uru ọ bara ịgbabazi ogige efi kama echigharị ya na ọ ga-aka mma ka ezi ka o si asị na mmadụ ji ewee ji ibe ya anọ na ama egwuregwu onye ọbụla na-agba nke ya onye gbata ọtie na mpio gwa m afọ gị na-ebe iche akpọ ekele gị biko gwa m afọ gị i were afọ Igbo nwanne m na ihe abụọ ọnụkọ ndị Igbo a na-ayọ chukwu a na-eme ifuru na afọ amara mma nke ukwuu ngwa gaa n'iru ihe nọ na ndọghachi ebile ịmara ọdụ mgbe ha si na ndepere pọta ndị na ndị mmadụ na ndị mgbe anụrụ ya na redio ikelekwuo ka ma gọvanọ ndị baki steeti na-esi ka ndị Fulani na-esibata n'osigala ya nwere mbandụ ma Fulani ndị nọ mmadụ na Fulani ndị nọ n'osigala ọ bụrụkwa isiokwu ihe anyị na-ekwu taa ịmara anyị nwere isiokwu a nwere ihe anyị na-ekwu ọ ịgba ogige maka efi ka ihe ndị na-achị obodo dị iche iche n'ugwu kwuru ka anyị na-ekwu ngwa gaa n'iru ma ndụ anyị si ma mmadụ bịa kpata obodo ndị anyị ya sịrị ha na-emebi ọha ka nkekọta gọọmenti Naijiria na-eji anya ego ha weta rụwarịta ha ga-egote hapụ ndị obodo Naijiria na-ata ahụhụ ebe si mba na-esite mmụ ejere ya na-arụ ndị Nigeria nwanne ekwubego ihe ọzọ biko ọ bụrụ ihe a ka anyị nọ ekwu
ọ bụrụ ihe anyị ka anyị na-ekwe oge m ji kwute ihe anyị kwuru ebe a biko ọ dị mma ka anyị na-agakwa n'iru ka anyị na-aga n'iru ihe karịrị ka m nwere okwu a gwa m afọ gị na-ebe iche akpọ nde ka email Olise ngwanụ bee ya nkenke kedu ka ọgba ete dị Ọgbete dị mma. Ihe nsọrọ esiri bụ ndị anụmanụ ihe ahụ dị mma. Ọ bụrụ na gọọmenti nwere ihe a na-azụ tụbụrụ ya ego ka a ga-ego ebe ya azụ ihe. Nke ọzọkwa bụ a na-ekwu ka a gbaghara ha. Ịgbaghara ha dị mma mana ọ bụrụ na a ga-agbaghara ebiri n'ike ụgbọghara ndị niile dị n'ụlọ nga ma ndị dị mmadụ ma ndị gwa Igbo ma ndị gara mkpụrụ isi iche ebuzi ha pụta ndị a ha pụtazi ha apụta ewere ala ndị a ọkọ ha n'ọnụ. Daalụ Olise daalụ ọ dị mma ọnụma nna m ka anyị wee ka aha ere udele na ọ na-aba achụsa aja n'afọ udele ọ dị ka ihe o mere na be ndị mmụọ Amechi Ugwuelu abatana Amechi anyị na-ekwu na ndị ugwu ọchịchị obodo dị iche iche n'ugwu mechara nzukọ onye isi ha wee pụta wee bịa aka na nzukọ ha mere ya bụ lalong wee sị na echigharịzi efi na ọ naghị ewuzi ihe ka mma bụ ịgbabazi ogige ha ga-agbasi mbọ ike gbasaba ozi a gwaba ndị a na ndị otu ndị na-achịgharị efi a na-azụ efi ka ha agbabara ha ogige mana a na-asị ka ndị ọchịchị etiti wetara ha ego a ga-eji ihe begasị ogige a ofu ọkpụrụkpụ okwu ọzọ anyị ji bụ na Lai Mohammed nọrọ n'ụya na ụlọ ọrụ onyonyo AIT wee sị na kọwaa ihe dị iche na ndị a bụ ndị omekome a ihe dị iche n'etiti ha na IPOB ya bụ ndị na-achọ ka ha were onwe amachigoro ugbu a ọ sịrị na ihe dị iche bụ na ndị IPOB ekwetaghị na Naịjirịa bụ otu mana ndị nke ọzọ bụ alụ ka ha na-eme ọkwa kriminal bụ onye na-eme alụ ka wee kriminal ma m na ịma na bekee oge ụfọdụ Chizzy ịma na nwa amadi ya bụ Lai Mohammed Igbo tupu mgbe ekwe ka m kenegodo unu maka na ọnụnwa bụ ndị nwe m ịma na Lai Mohammed ọ na-arụ ọrụ ikwuru gọọmenti okwu onye na-arụ ọrụ ikwuru gọọmenti okwu ga-ekwu okwu echiche gọọmenti dị n'ime ya ma ọ bụ ihe kwụ ọtọ ma ọ gbara ngọ Lai Mohammed ekwuzi okwu ka ọ kwụrụ ọtọ n'ihe ọmabụ ya kwuo ọ ga-agbagide ngọ gbarịa ngọ tụgọrọ ya ka o wee kwado ihe na-ada ada ịma na oge ekwubere na a na-agbaghara ndị omekome ndị a kpọrọ bandits gịnị mere eji agbaghara ha ọ sị na ihe ndị ọchịchị etiti ji jụọ ịgbaghara ha ihe eji machie na ihe dị iche na ihe aji achọghị ịkpọ ha maọbụ machie ha bụ na ọ arụ ka ha na-eme mana ndị nke IPOB na ha ekweghị na Naịjirịa wụ otu na ịdị n'otu na Naịjirịa onye gịnị bụ na ha ekworo na Naịjirịa na ịdị n'otu Naịjirịa onye ga-ahapụ be nke ya jee be mmadụ wakpo onye ahụ gbuo ya gbabe ya ọkụ chụọ ya ọsọ jụ na ọ ma bizi ebe obi onye a o kwenyere n'ịdị n'otu Naịjirịa ndị a na-akpa ehi na-egbu mmadụ ndị mba ụwa kwekọrịta anọ ha ma bụ ndị anọ kachacha wee dị ụjọ na omekome na mba ụwa kedu ihe gọọmenti tikpọrọ akpọgo ha na ha bụ ajọ mmadụ akpọgo ha na ha na-eme ihe ga-ebute ntisa na nkewa na mbịa n'isi njedebe obodo Naịjirịa akwa ha na-akpọ ndị isi ha a na-akpọ ha na-agba asị na ha agbaghara ụfọdụ asị na na-akụpụ ha ụbụrụ ọgbaghara emechaa akpọbata ha n'obodo ụfọdụ enye ha ọrụ ụfọdụ agbaja ha obodo ka m gwa gị Chizzy ihe masịrị gọọmenti ha kpọọ ha mana ndị mba ụwa ma na onye na-agba mbọ ikike nwere onwe ya abụrụ ajọ mmadụ onye na-agba mbọ ka ọ bụrụ mmadụ n'aka ọgịa nwere ike isi n'ajọ mmadụ mana Naịjirịa nwere mgbe Naịjirịa na-achị nwere onwe ha n'aka obodo Britain
ndị Britain na-akpọ ndị na-eje ije a na-ekwu maka na-achọ ka nwere onwe ajọ mmadụ isi ha kwuo ihe ha bụ ha sị gị na ha bụ ndị omekome. Etu a ka o sikwa wee dị na South Africa. Onye ọbụla na-asị ka ya nwere onwe ya gọọmenti nwere ike ịkpọ ihe ọbụla ha chọrọ, mana ihe anyị ma bụ ọkwa mmadụ sị gị na ya chọrọ inwere onwe ya esi na ajọ mmadụ na onye omekome hapụgodi ya ka o nwere onwe ya ka ị mara ma o nwere ihe ụka ga-abịa nye gị nsogbu maka ya. Ọ dị mma maka oge ndị otu na-achị n'ugwu dị iche iche kwuru na ha na-ekuzi ugbu a na otu anyị achịgara efi na ọ naghị ewuzi na ọ dịghịzi mma na ihe ha ga-emezi bụ ka bịa gbabara ha ogige na ha ga-agbakwanụ mbọ gbasaba ozi a, mana ndị ọchịchị ka ha chọrọ ha ego ka e wee ike hibebe ogige ka o wee gbochie ọgbaghara dị n'etiti ndị na-eche efi na ndị na-akọ ugbo. Ndị nke mụ na gị nọcha ebe iche iche na-azụ ahịa, mmadụ one n'ime ha ka gọọmenti gụrụ ọbọ ebe ha na-azụ ahịa. Ndị na-akọ ugbo n'obodo anya o nwere ndị nọchara n'ike gbara ana ọ bụrụ be ha mana bịara ebe a goro ana ma ọ bụ na-akwụ ndị n'ike ụgwọ ana ebe ha nọ, ọ gọọmenti kwụrụ ya. Kedu ihe kpatara ọ ga-abụ gọọmenti ga-eji wee mere mmadụ wee hiziere ya mbọ ahịa nke ya nwa? Ọ bụrụ eziokwu, ọ bụrụ eziokwu, ọ bụrụ dịka ka jụọ gị kịta, ọ bụrụ nọ ndị Igbo na-akpa ehi a, ndị gọọmenti etiti a ga-asị ka ha were ego ọha na eze wee mere ha ha. Ihe na-ekwuru ha bụ maka na ya adịkwana ha ka ọ maka na ha na-asị si ha nọrọ ofu ebe si ha nọrọ ofu ebe na ndị na onye ọbụla na-asị ebe ọbụla ha ga-anọ ha kwuo ka ha ekpenye ha enye ha na nkịtị. Mba, onye chọọ ikpe ehi a ha na-akpa ha egori ego gịnị kpatara ha ga-eji wee ego ehi ha ama ego ebe ehi? Ekwugo m ya na mbụ na ekwu m sị ndị ugwu na-abịa kọcha nri ugbo kọcha nri butere anyị bụ mmadụ a na-eri na be anyị maka na anyị adaka ugbo ka ha kpawa ehi na be ha ka anyị kpatacha akwụkwọ ehi butere ha na be ha ka ha na-ego ka ehi na-eri. Ihe onye nwe ebe onye biko na ọchị onye nwe ka o ji abụ ọgaranya. Ka m were ụfọ ya ịpịachibezie ya. Afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Waba eze. Ngwa ewe ka anyị gaa n'iru. Ọ mara mma ka ịkpọpụta mara eziokwu aka azụ ya, mana biko ndị ndị nọ n'ikuku otu ụmụ pụrụ Lai Mohammed nwanne anyị nwoke a onye ya na nwafọ eze jụrụ ya na biko na ọ na-abọpụta na onyoko ịbịakwa ndị mba anyị okwu na ọ na-adị na-ata akpụ wee na-aja bụ ka ezi esi ata maka na mba akọ n'ọnụ ịchọ ikwu okwu ịwaghị ya mba ka ha bụrụzi okwu ịchọ ikwu okwu nke gị ụdị ajụjụ ahụ ọgba anyị waga ajụnwu ya. Ọ dị mma. Waba eze biko ịma na okwu niile onye ọbụla na-ekwu ebe a bụ echiche nke ya, ọ bụ echiche nke anyị nọ n'ụlọ anyị ebe a ya bụ echiche tinye ọnụ okwu dị ọkpụrụkpụ okwu ihe ndụmọdụ nke ya n'ụzọ ziri ezi. Amaechizie ya ka n'oge na-asịzi anyị kwarapụ oge biko nwanne m na etu si wee na-apịachi ya bụ na asịrị na onwerozi ebe onwere ha bụrụ akụ na ụba kịta, onwere ha bụrụ ego kịta. Ihe onye nwe ka o ji eme ọgaranya ebe ahịhịa dị na be anyị ma o nwere ndị na-acha ahịa ka ehita ndị be anyị resiwe ya na-ekwu maka na ehi anyị na-ata anyị na-ego ya ego. Dịka onye na-egbo mkpa na be anyị na dịka nkịta chọrọ ime ihe ọbụla o ji ehi eme ọ ga-eje goro ya ego. Nri anyị na-erikwanụ anyị na-ego ha ego maka na ha goro ahịhịa wee kpacha ehi a ha ga-erekwu ya ere repụta ego. Ya bụ na ya niile bụ ihe Chineke na obodo anyị nyere onye ọbụla nwere ihe o nwere, iweta nke gị nweta nke gị igoro ngoro gị ọ na-aga. Daalụ ọnụ ahụ ịnụchara ugbu a bụ olu Amaechi Ugwuele wee na-asị na otu a ka anyị ga-eji wee pịasịsị ya. Biko ka anyị jiri nụ ya wepụta okwu onye ọbụla ejiri uche ya wee na-eme ya. Cheta na okwu niile ekwuru ebe a na ndị niile kpọrọ ọtụ ya lụ bụ echiche nke ha na ọ bụ echiche nke anụ n'ụlọ ebe a na-amasị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma wee na-asị
nke onye chiri jazelu echi n'ụtụtụ echefuna na anyị ga-apụta ugbu a bịa kọwaa akụkọ dị na isi akụkọ dị na akụkọ nke Naịjirịa n'olu Igbo yele eye obido n'isi ụtụtụ na akwụkwọ elekere anyị 5 anyị oge ndị Igbo abata ya bụ ụtụtụ ọma awuchie wee bịadoro wee na-aga n'asụsụ Igbo anyị ga-anọgide ya otu a wee ruo n'elekere anyị 10 kpọmkwem n'ụtụtụ okwu akpụ n'ọnụ ga-abịa n'ọkwa elekere anyị 10 na elekere anyị 9 n'ụtụtụ ruo elekere anyị 10 Amechugwele ga-anọ ya aga m anọ ebe a Ajịbọ ga-anọ ya Nneọma ga-anọ ya anyị ga-ezu ezu wee mee ya echefuna site n'ụtụtụ echi ka ị na-esonyerịrị orukwe na mgbede echi na ọkwa elekere ya 4 mbịakwa ebe a eme ya n'ụzọ omenala mana mbụgharị ọnọdụ ugbu a oziọma Ejiofor ejiri onwe gaba n'oge nke ya maka na akara zụtọ ya tata etu ibe ya ata ekelere ndị niile kpọrọ akpọ ọ ga-adịrị niile mma ndị niile kiri m na Kpakpando TV na YouTube ọ ga-adịrị niile mma jesonye ka ị sọbskraịbụ ka ị wee na-ekiri kwamgbe cheta na abụ m Chizzy Ani ka ọ dị na-eche n'ụtụtụ ana m adụ ahịa furu n'ebe ugo maka na anaghị afụ ugo kwada ọ kwata ọ dịrị anyị mma wee na-asị